ina anya ka country si de kita ifu na ụmụ nwoke na-ata aja ofu n'elu ụwa so ihe ọbụla nwoke na-ata ụnọ nye gị mana ejie ya asịchakwa m ụyọ m ka ndị Imo steeti ụyọ m na anyị ihe ọbụla nwoke nye gị n'ihe isi ike a mana ejikwa ya o ife si ike ọkwa aka ka m na-eje wee na-apụta na side Zenith Bank wee fụ ụmụ nwoke a ndị anụmacha ọlụ a na ihe na-akụ kịta bụ after 12 nwere ịkpọ ofe ọlụ so onwe one of our brother nazi Izuchukwu Godson onye Imo steeti ka ọ bụ mana ọ nọ na Thailand tata bụ birthday ya onye 1 million naira si m weli celebrate birthday ya onye kwa m 100,000 m wee gbaa fuel I stand now nke a tọkarịa m iche ka nna akọkwanụ so asị m sị kponye m mmadụ 20 m na-enye 50,000 mana ihe fufulu ebe a kalizikwa ife 50 ọ bụlazikwa ihe ntụ anya ma ndị bute fao maka asị m mmadụ je kpọtafa maka ọ bụrụ na mnwa je kpọtafa crowd ya dị too much ịghọtago so nsi fafa bịa na 5 star ịghọta so this is the 1 million naira achọkwa m ka unu wish elu m happy birthday Izuchukwu Godson na Thailand or one of Lozeus family ịghọtago so happy birthday to you we Lozeus family wish you all the best in life so ka anyị jee anụmalụ ka anyị na fa esi jee ama kwa ihe mma agwa unu amamonsi ndị nna papa ndị nna papa onye nchọkwu unu gwa m ana m aga Ọka so mpụta na Zenith Bank mfu na ebe unu nọ so nsi by this time unu ejebere ọlụ and makwa na oji nwaanyị ji ihe so wee sisi kpọọ unu ọmụwa bịa esisi kpọọ unu enwekwa n'iwe na-egbula oge a sị nọ mmadụ 20 ka nchọ so that na oye fit to 50,000 chie bịa mana unu mazi na ọbụla ihe mkpọ bụ ihe bịanụ so onye ọbụla bịanụ ya ekeluzi oke ọ ya nwebe ihe gbuturu oge ma ndị a na-ebe ọbụla mụnwa kpọrọ fa malọ m kapasiti abịa so unu kali 20 mana ihe anyị mere ya bụ dọ 20 o nwere one of our brother onye m 1 million naira so ọsị mụ kee ya ọma unu na unu ka m na-enye so ọbụla ego m abịa bụ Izuchukwu Godson ọ bụ onye Imo steeti tata bụ birthday ya so ọ sị na kama ọ ya ejekwa nwụba mmanya onye m ya so adị m enye unu ka unu bịa tụnyelụ m echi maọbụ echi unu fụ m ka unu gbuchabalụ m ọbụla m nwanyelu unu ya mebi nọ ife unu ya Chukwu ka o si n'aka ya so ọchị unu ka unu ya ekene unu ekenezikwa ya nwa wichikwa na happy birthday so mmenyezi unu ya ọ mmadụ atọzikwa na happy birthday Godson happy birthday long life and prosperity happy birthday happy birthday Izuchukwu and we wish you long life and prosperity. Amen. ndị Lozeus family here wish happy birthday ụmụaka ya emekwere gị ka ndị agadi nwaanyị ka ndị agadi nwoke ụmụaka long life and protection. Ọ bụrụ rice gote rice bunye nwaanyị nọ otu rice na tomato onye nka na ọya abalị mmaji kwuru mmaji ebe o si pụta anya kwuo mmaji kwuru mmaji enu ya ekene bịa ka ọlụ na happy birthday bịa happy birthday many more years to you, many more years to you.
Glory be to God in the highest. Long life and prosperity. Happy New Year. Jesus Christ, Chukwu egosi ndị niile na-efolo Lazeus family gbuo ya. Chukwu egosi ndị niile na-efolo Lazeus. Lazeus family. Asị m na ọ bụ ife ihe ọchị ka ọ ya emelụ Chukwu emekwala ihe ọkụ n'ibu n'obi wee nyefe ego a na-abụlọ ihe falo n'obi ya na-eri ya ọ ga-adịru na mba unu ga-enweta nke unu mekwa ihe ọma n'aha Jizọs. Guy, I want to make a mess.